ekene m Agwu Ikwunnem bụ Agwu bụ Anajemba Mmaduekwuluonu na abọ Inyi na-ese omile na Umuagu Inyi. Azi n'oge wa Agwu Ikwunnem n'oge ka nna akpọku tata. Na-ebiazi m ozi na ose na abụ. Ya bụ ozi biazi m na ose na abụ ya ka nsị ka mụ nwa aga abarụ ka mmekwene oke ike kwere m. Wee sị gị gboo mgba ka igbo ọgwụ ka imewe ụzọ ka iwedo mma ka anụtaba ọnụnọ ka iwedo mma ike unu ka anyị obu mee ka obu si anyị ike arụ esi anyị ike n'iru ọlụ nụtaba ọnụnọ na ọnya bụ ihe ụmụ nwa aga abaghị na ayọwa wee sị na m ekenekweghị ekene gị Agwu be Anajemba Mmaduekwuluonu Agwu ọzọ Igbo ndụ asị na nkene gị asị na ya bụ mgbelemgba ọgbanje gị bụ Anajemba Mmaduekwuluonu bụ ọzọ Igbo ndụ ya na Umuagu asị na ya dị mgbelemgba ndị ọgbanje wee sị na nna ya maka Agwu gị bụ Agwu Mmaduekwuluonu asị na mgbelemgba ọnụ asị ka unu nye aka ka mụ onwe aga bụ unu nwa bịa na unu ka etiwo ụfọdụ ka iwe ọma mebe ka iwe ọma bata. Anyị ji akwa ebeghị iwe anyị sị na anya bụ nne ịnalụ chi ụtụtụ tata bụ tenu na ịbụ na anyị ji ọlụ n'aka na-egbogo na-egbede enwere ezumike site n'ihe gbasara ọlụ Ogbu wee sị na akwa ele akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya wee sị gị ka jide unu ka jidedugo nke n'ọnya ka mụ nwa dị a na unu na-enye gị wee sị iri ibele na ọ ga-afụ m n'iru isi ọwa gha na ọ yagha n'aka nkụcha isi gha na unu ji ewetara ego ụbụsie anyị ike n'iru ọlụ ike anyị nwetara onwe anyị ọ na-eme n'iru na anyị anọ n'azụ eke oyi abụ nkwọ n'anya bụ ibe mụ nwa dị a na unu na-ayọ unu wee sị gị Agwu be Anajemba Mmaduekwuluonu esi m na-enye wee sị na ha nwere iwe ọzọ nna ayọ gị bụ Agwu Ikwunnem ka a bụrụ nzu ka nna amụ unu ka unu maa m nzu ma anụ m nzu na eke ma anụ m n'oye ma anụ m na agba makwa anụ m na nkwọ iru ọlụ ka unu merie anya anyị zọọ ndụ ka anyị zọtao anyị zọtakwuo onwe anyị zọta ikwu anyị zọta ibe anyị onye bata n'obu anyị asị nke iwe ọma meelu onye ahụ iwe ọma meelu nwoke ya meelu nwaanyị ya meelu ikwu ya meelu ibe ya mekwuola anyị enwe na onwe anyị bụ ụmụ nwa aga abụ unu n'aka anyị dụ alọ akpa anyị dụ alọ anyị enyewe n'ụlọ iwu unu na-eli anyị si ụka aka lụrụ anya ihe unu nabata nụ n'ọnya ka nna ayọ gị Agwu Ikwunnem anyị si m na-ekwe edo ka o ruolu mụ na unu oyio ndụ na-abịa n'ọgụ unu anọzila ndụ na-abịa nghasa ibe unu aghasazila ọkwa Ogbu ka anyị na-ekwu okwu ya mụ nwa aga abụ unu ya ala Ogbu ahụ awụrọ so Ogbu n'Ogbu mụ na unu ka unu wetara ego eji alụ Ogbu alụcha Ogbu ka alụọ na ebe obubu alụcha ụlọ ebe obubu anyị alụkwa plaza alụcha anyị agba moto anyị gba moto anyị anụ ọnwa ya mụtaba nwa n'ọnya bụ iwe nna ya unu ụmụada unu nwadị a na unu abara na obube di ndị kwenyelu unu ndị kwadola unu abarakwa na obube di nkeba n'ọnya bụ iwe nna ya unu bụ Agwu Ikwunnem bụ Agwu be Anajemba Mmaduekwuluonu a sị na ọjị ka m ji n'aka o bụ aka nwata bụ ọbụ ya wee sị na ọjị m ji n'aka ka m ji were aya unu bụ Agwu Ikwunnem ka unu bịa taa ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị anyị ka ọ leenụ n'ọgbọ Anajemba Mmaduekwuluonu asị m unu bịara Ogbuagụ Nwaokolo Ogbuagụ asị na mụrụ nwa unu
na nji ọjị n'aka wee na-akpọtu unu si ka unu bịa taa ọjị. Nne ọ sị na ya aga isi ịra na ya ebute ivu na isi ịra ka a ga-aga. Okwu anyị ga-anya ụlọ nke na-eme Agwu Ikwunnem m. Asị m ya bụ ndado ya na unu jee nụta ọnụnụ nụta ego oyibo ka ọ batawa ka anyị wee lijuwa abụọ na-eyile ọjị ọyịla ọma ka ọ ga-abụ mụ na unu bụrụ mụ na unu ile mmanụ agwụ iru ọnụ ka anyị lụka anya nka lụta ya iru ọma ịwụrụ na nna ya ekpu wee na-abata n'ogbu unu Ogbu ahụ ka nna ya unu weta ego ka alụ onye alụcha anya ka onye ọbụla mesireli ya arụ na ọ bụrụ anya na-ekpu na ọ bụrụ anya anya na-ekpu ụwa anyị arụzi anyị chọọ nye unu iwe ka anyị mechefu arụ nye unu iwe mụ nwa ya enyekwu unu iwe nye unu iwe ka arụwa m na m aghakwa na-egbu onwe m. Ezi Agwu Ikwunnem m Agwu Anajemba Mmadu na mmanya ṅụọ na Eke ṅụọ na Oye ṅụọ na Awọ ṅụọ na Nkwọ omemene mụ nwa dị anya unu iyi eyikwana m kama ọ bịa ya egbu mgbu onwe asị m unu jee wetebe ego na ego eji ya alụ obu ka unu baa n'ụlọ unu ndị Ikwunnem m bịa ka unu baa n'ụlọ gwa ebe unu nọ na-ekwenye ya Agwu Ikwunnem m asị m unu fụọ njem Agwu Ikwunnem m asị unu fụọ njem n'ibe agụ jemile m na mbụ ka ọ na-abịa unu jee wetara ego nwa na ndị ilo ogbu a na-alụ ka unu wetara ego oyibo ajọ mmadụ akwụchine ajọ mma akwụchine kama ọ bịara egbu anyị na ọ ga-egbu wee sị na nkenere unu Agwu na ekenere m unu Agwu asị na ihe anyị kwuru na Eke ya ka anyị kwuru n'Oye aka anyị kwuru na Awọ ya ka anyị na-ekwu na Nkwọ wee sị Agwu Ikwunnem m Agwu Anajemba Mmadu asị m mmadụ ekwuru ọnụ achịkwa unu fụọ njem jee wetara iwe ọma ajire ka o jerela onwe na-ele ekwu na ụka ọ ga-adụla anyị ile na Eke ọ ga-adụ n'Oye dụ na Nkwọ osi na iwe anyị na-eme nke anyị na-eme abụrụ ya tinye isi ka o wee nwee isi ọ dị n'ụwa ka ịga ọka ụlọ mmiri enwe ilu ka ịga ọka ụlọ